ndị be anyị bịakwanụ ka unu furu isi mmadụ na ọkpụkpụ ndị mmadụ egbupụta n'ụlọ ụka Pastor Chinedu Solomon Ezedike. Pastọ anụnwa ji aka odo wee kụgbusia ụmụazị nọ mama fa hapụrụ n'ụlọ wee jebe afịa. Bịakwanụ na njiji ka na-ejikwa n'Igbo Eze nke dị n'Enugu steeti. Akụkpọchabekwa ebe nwoke a nwegasịrị ụlọ, akụkpọchabekwa ebe o nwere branchị. Nke a bụkwa anọda wan ediscovery n'otu ebe ọzọ ọ lụkwara ụlọ. O wee bụ na ife ọ na-alụ ebe a bụ iji ndị mmadụ wee na-agodo n'ukwu osisi alụsị ọ na-efe. Unu n'anya unu ya afụkwanụ mma anụnwa ndị Sabat na-ebu n'aka ka o so modoro n'ana ya bụ ukwu osisi ebe anụnwa ma isi ndị mmadụ ma agba ndị mmadụ kpọchagoro nkụ ma akwa ndị mmadụ amaghọ na akwa ụmụ nwoke ka nke nwaanyị ka akwa ụmabara ukwu isi ya. Ife abịa ife achịpụtagasị na ebe a ka nna akọrọ unu na-eji m ife wee kpuchinata ya maka ndị nwekwa n'ihu akwụkwọ unu mana fafụ nya bụ isi mmadụ na o nwere ka ọdụ wee na-akọwa na ebe o nwegasị branchị ya gwubekwo na ebe o nwegasịrị ụlọ ọ gbalụ fensị ọ na-agụ alụsị si na ọ na-eje ụka alụsị na-eje ụka na nya bụ ife agwụbekwo na-aka na-etikpọ okwe nna akọrọ ụnụ na na-ewetara ụnụ ọpdeti na ebe nwoke a nwegasịrị ana na branchị na ọka nkụ na-etikpọchabekwa ya. Unu eche nọ njakịrị bịanụ ka unu nụrụ n'ọnụ lokal gọọmenti chairman fa onye nke a na-akpọ meyo. Chineke gozie nwoke a nya bụ ife nyere aka ndị niile nwoke a na ji anafa wee lụọ ụlọ n'ike na ya. Ọ na-enyechijakwa ndị agha nafa n'otu n'otu wee na-akọwa na kịtarị ka ọlụ bidoro na ebe niile nwoke a nwee branchị ebe ọbụla o nwere ana onwekwa ana ya fensị adịghọ na ya onwekwa ana ya ọha alụnye ụlọ n'ime ya na fa ya ekwugbochafa ncha niile na ife ọ na-aya onye ọbụla kịta abụ onye nụ nyakwuo onye fụ nyakwuo na o nwekwa onye ya ama onye ọ ya agba echi niile. Unu amakwa na ọ bụrụ na ahapụrụ nwoke a ọ nọkwuo 10 years na kọmuniti a gwagodunu m ife ya eme ọ ya achụsịsị ndị agbata obi ya kpachikwara ebe niile soso Chineke nọ n'eluigwe ma mmadụ one nwoke anagoro ndụ fa n'iyi mmadụ one ogbugoro ndị yutu one ọ gbapụgoro anya nya ndị nna na ndị nne ogbugoro ka o wee nakọrọ ụmụfa prọpati fa soso Chineke ya akọwa mana aka nsị na-aja ebigo nya bụ eze ka udene na ana soso Chineke ma ife nwoke a megoro ndị obodo a ndị ọ gbapụgoro anya nya ndị jegolo obodo oyibo fa ya anatazi ndị o mefusigoro anya ndị ọ kụrụ ala ndị ogbugoro ndị befa ndị ogburu ụmụnne fa na ụmụnna fa ka o wee kpakọrọ ife niile fa nwetara. Chineke nna ya biko tụpụtaba ndị omekome ndị ji afa uwe na-eme alụ tụpụtaba fa ncha ma ndị ụka ma ndị ọgọ mmụọ ma ndị omenala nwa tụpụta fa ncha bịakwanụ ka unu galo nke a na ọdọkwo nke ọmụ ya akọnwụzi nke a bikonu. I'm building it. I will take cement. Yeah, ishi madu. Oh, lady Nkparaya here. Look at the jaw here. Lady Ize Ibagwa ishi madu will make sacrifice. Agba abo. Nka ishi nka bụ Nkparaya. N'ukwu ishi abo obi agbuche me na mbo be me arulo na ro. Oh God. Jesus. Okay. My DPO. Once more, I want to thank you and all other sister security agencies, the neighborhood watch group, the vigilante. Come now. Come this way now. And every other well-meaning, conscious operating member of this community, Ibagwa Aka. Of course, you know, for the past 2 weeks now, Igbo South has been boiling. For the past 1 week now, we have been moving from one temple to another belonging to Chinedu Ezedike. We have been at Igbo North local government area. There are yet more to be visited in Igbo South. Tomorrow we'll continue. While we were at the party meeting this evening, we got an intelligence that someone found a skull in one of his temples yet to be visited, located at, what's the name of that place? Abile Hill in Ishegu, in Ibagwa Aka, Igbo South local government area. There we met a shrine
a shrine in his temple, a shrine in his synagogue, where he is developing. Content in that shrine is the skull of a human being, whose identity will be discovered in the course of time, in the course of investigation. We also noticed the presence of a staff beside the skull. I use this opportunity while I thank the Nigerian police and other sister security agencies. I continue to beg the good people of Ibagwa South local government area. Travelers, visitors, friends and well-wishers, lovers of healthy and good society, please, when you see any likely security breach, expose it. Society will continue to deteriorate when good men keep mute in the face of insecurity, in the face of criminality. We'll continue to say it under the administration of His Excellency Governor Peter Ndubuisi. There will be no hiding place for crimes of any form. There will be no concealing of any crime of any form. We are pursuing an egalitarian society where sons and daughters of Enugu State can aspire and become anything of their choice legitimately without any fear of criminal molestation. So once again, extend my regard, my candid gratitude to the police at the hierarchies. Here is the evidence of what we found this evening. Tomorrow morning, demolition continues in every other temple belonging to Chinedu Ezedike in Ibagwa South and beyond. The mayor. We trust you. When the... Oh, well, come. Yeah, they are done. Carry it.